ife dị mma na-enye ya bụ nwanne okunuka ya teka ya bo ya gbajogono ni e no wa ya bikwe no wonye okuna so ya biku panamarego sofos man ya se wune beriri e onye nwere ga ya no bo sama cha nwere koku e ngo mi koku obi aji aka ngono mo ya kono nario okoro kata aka ngono ya kono nario kata aka ngono mo ya kono nario okoro kata aka no ya kono nario ya kono rekwepe ya kono nario odere ndokombe yana tibele mebo yana tibele mebo yana tibele mebo yana tibele naro yana tibele ndo yana timoku amo ojumokonu mo ina jimere mebo ina jimere mebo amo yele mo ojumokonu mo ina jimere mebo chief Pius Ifani Ochosa the Okosisi one of Abe one from the Nyamuna Chukab Metemi Okosisi Madini Mute Modina Fia Okosisi Ofuro Jebioni Wanabazo Moga Fosi Mama Nekeni Okosisi Onya Beshara Mama Okosisi Biko bakpatunu bakpatunu atunu abo eji washi maka Australia yi eji ato ọpa biko bakpatunu atunu abo eji washi Chief Osita Mwammo one of Oko Tuku Only Aqua Kunaba Beno alias Icon Yaboye no sama ngere we nu mo ga afu ya Chuka me oriti ya ni Beno not ni mute mo no fe Beno Fashion wa ba to manya imenu manu imejo mma ofu na Fashion no ba to komanya imenu manu imejo mma Fashion wa ba to manya imejo mma imejo mma Jambe ma makofu nashi
Chibuzo Uwaje Agbalusiangene Chibuzo Uwaje Chibuzo Uwaje Agbalusiangene Mo ga fu ya o Ejinari Jebodan Kani mo ga fu ya Jabo neku so be so ya man Ane dozo bodan Nekeri nekeno ja Uwaje Agbalusiangene Ezinwa sabonyama Chibuzo Uwaje Chibuzo Uwaje Mbani mo Marubu Chibaya Chibuzo Uwaje Okara sekono ma Mbana Dr. Monday Ogaraka Endo ku mama Eshinara Bana Fashion wa batu manya Imejo mema o Mema mejo o Imejo mema Imejo mema Ukirigiri anwito Akugirigiri Akugirigiri anwito Akugirigiri Akugirigiri anwito Akugirigiri Akugirigiri anwito Yashino babu kamba Akugirigiri anwito Akugirigiri Akugirigiri anwito Akugirigiri Yashino babu mba Yashino bekwano Yashino bechichanya Yashino babu mba Otito delo Yashino bekwano Oge mago oga Oge nyebo oga Yashino babu mba Yashino bekwano Yashino babu mba Yashino bekwano Yashino babu mba Yashino bekwano Akugirigiri anwito Akugirigiri Akugirigiri anwito Akugirigiri Mr. Shedrack Osai Shedrack Shedrack of their one Onyatua Ana Imogenes Takwane Brahma Aziz Abifo Tutu Wekwokwa Aziz Abifo Tutu Wanyao Aziz Abifo Aziz Abifo Tutu Wekwokwa Aziz Abifo Tutu Wanyao Aziz Abifo Tutu Wanyao Aziz Abifo Tutu Wanyao Chisu adi mwadi mwa Oye Omashikele mwadi ya Lofu mama kama No wa Ifi asana msikuchi Agidi jokume Adi mama Mwenebe madi o Sikwa adi Fechi yenu go yenu Osa maramuzo fadwa Mwenebe madi o Sikwa adi mama Chief BM Amifo PhD Nsano be one of Ndone Bana Akajak Ufurobudu Mane furobudu Fune mwana Eji mwami for kufu Bana Bọ́jọ̀ náà kwáyà ooo ṣìkọ̀dọ̀rọ̀ ṣìkìfọ́à. Gòrí nọ̀nù náà di bọ́jọ̀ náà kwáyà ooo ṣìkọ̀jẹjẹ. Jùmọ̀nù mẹ́ ebonye náà ṣe bọ́jọ̀ náà kwáyà ooo ṣìkọ̀dọ̀rọ̀. Gòrí ìbìlí gbé díẹ̀ bọ́jọ̀ náà dọ́yà ooo ṣìkọ̀jẹjẹ. Gòrí nọ̀nù náà di bọ́jọ̀ náà kwáyà ooo ṣìkọ̀jẹjẹ. Onye na-asị Tụbọzọ na-akwa ya ahụhụ Shikojeje Ogori mmanụ nnọdị a Bọjọ na-adọ ya ahụhụ Shikọgbaje Ijeshi afụjuru ẹ Nwa ọbụjuru ọsọ asụsụ ẹ Fayọ
bọ́jọ́ náà tọ́ yà ó wèrè nà nọ́nọ́ dé bọ́jọ́ náà tọ́ ó bọ́jọ́ náà tọ́ ó ìbọ́sọ̀ náà gbà ó ìbọ́sọ̀ náà gbọ́ yà ó ìbọ́sọ̀ náà gbà ó ebe ekele ka mma ó onye ekụwa maka ni ó onye ekele maka ni ó ebe ekụwa ka mma ó onye ekụwa ka mma ó ebe ekụwa maka ni onye ekụwa maka ni ó ụmụnye ó ụmụnye wa maka ni ụmụ ebe jọ figboro akwụkwọ ka n'ụwa ure ụmụ ndị n'ụwa mgbe konye kobiru mara ni n'ụwa afọ mmenwume ọba ayọ ure jebura jero Mr. Fidelis monye gu oyishimi ezigbo oyishimi onye afọ gbetiti ekere ọfọ yim mọrịsị machikodo ọfọ nwa elekomedi so tụtụ na alagba atụ osisi ọzọ afọ akwa aka tụtụ na alagba atụ osisi ọzọ afọ were tụtụ na alagba atụ osisi ọzọ afọ were tụtụ na alagba atụ osisi ọzọ afọ akwa parị Mr. Frank Abifo Akunesobiko ezi nwa ndọnụ nwa agwọ ya kunesobisi eko ya n'elu bena gba mmejeni ya Kunesobiko mbara Kunesobiko mbara Chief Christopher Odili Abandi one Oneji of Ndone Bẹ́ẹ̀ni ọkùnrin so Engineer Dixon wegbuwa o Engineer Dixon wegbuwa Ezi nwa mo bere jiji onyama Egbuwa amunifa Engineer Dixon wegbuwa o Mwaga afọ ya o Njikari onyama o Wegbuwa amunifa o Wegbuwa mbana Mbana o Onye mu obodo eti
Ojie Bucha. Dako, Nyamao, Honorable Dennis Moko, Otiponaka Bana, Otiponaka Bana, you don't want to call him Mexico, Osa the Motiponaka, so as you go to Kayak Maka, Moscow, Mamma, Bana, Osmotiponaka, oh, Mrs. Rutu Moko Sakare Dejinem as you know to Pafra. Oh, yeah. Look at she barrister, Oji. Ejinam, look at the sugar good night. Dogu, Channel Beach. Mana look at Apatimone, Apatego. Mr. Scochapo, Beijing, Nickel on the shop. The can I say you go Bobby, Doctor Chukumudi, New York. Above Babble a quiffo, Nana Quo, above Babble a quiffo, Nana Quo, above Babble a quiffo, Nana Quiffo, Mr. Jonah. Remember, the class is to be one. And the part of me, look at the chicken. And the Bienu. Don't know Metabumo. You push a lang of the from my room. Mobile with another quo. Above Babble with another quiffo. Above Babble with Dr. Christopher Iwale alias Akwụkwọ 1 onye abara m nọ na-efu eja Igbo ikuchi okenye na-efu eja Igbo onye abara m na-efu eja Igbo ikuchi okenye maka afọ ya na-efu eja Igbo Dogu, Jale Bunje, Nefo Jaino, Yama, Jai Bujokoyo, Yama, the Ganachitina Saturday, the Singapore, no Mama, a junior friend of one woman. Bí kò bá pọ̀tún o, apàkọ́tún o, ọdún àbùkù o, eléwà sí ìdó o, àkọsí eré ayò, yọ wọ́n sàráyé o, onye mú náà o. Mr. AC Akidima, Ebu Contractor, Yoma, Ndokuma Mama, the name of member Chuksiba Fans Club. Ọ̀pá bí kò bá pọ̀tún o. Mr. Emeka Ube, police officer, Lagos, Onyemu Ebendo, Nyama. Apako party go back, Patro, Patro Abongo, Eji Washito, Meka Mubera, Nyama, Meka Mubera. Look at she double chief. Osiko PLC. Double chief. Apako parabi go back paturo. Subscribe to Professional TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.